Daalụ Chibuzo, Kọmishọna steeti a na-ahụ maka ọrụ ndị pụrụ iche Honorable Beverly Ikpeazụ nke m dị iche agwago ụmụafọ steeti a ka onye ọbụla fụ na ngwongwo dị na be ha bụ nke ga-enekwa anya n'ụdị ọmụnụ ka anyị sonyesie ike na Asia dịka ọchịchị nọ tata ji wee na-enye ndị mmadụ ezi ọnọdụ ma mee ka ndị anyị hụrụ n'anya dịgasị iche sonyesie ike. Kọmishọna mee ka amata nke a n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu anyị n'Ọka ka anyị sonyere Chibuzo Obidike bụ onye je jụọ onye ajụjụ dịgasị iche iche ka ọ kọrọ anyị ka ya na ihe si wee je. Dịka onye ahụ bụbu onye omeiwu si kọwaa, ọ bụ ihe a na-akwararịrị na ụfọdụ ndị obodo anaghị achọ ka ha lebanye anya na ya bụ amụma nke gọọmenti wepụtara ga-enyere ndụ ha aka. Ọ kọwara na ya bụ health insurance scheme bụ nke bụkwa n'efu, tinyekwara agụmakwụkwọ n'efu, bụ nke ewepụtara iji mee ka ndị mmadụ bie ndụ ha nke ọma. Ọ na-eche ihe kpatara ụfọdụ ndị nne na nna ga-eji zipụ ụmụ ha ka ha gaa n'ụzọ na-ebugharị ha dị iche iche ma ọ bụ na-ayọkwa ego kama iziga ha n'ụlọ akwụkwọ, nke Gọvanọ Chukwuma Soludo megoro ka ọ bụrụ n'efu. Ọ kpọkuru ndị obodo na ndị ụka ka ha gbaa mbọ tinye anya na nke a wee hụ na ndị mmadụ were ohere ọma ewepụtara ha iji nyere ndụ ha aka.